award as an elder of Godian Religion Aba Station. Maazị Abena Obijiọfọ, mụ na gị mara na hospital enwere ike ichefu ya. Ọ bụrụ na ị na-eme ihe ọjọọ mgbe ahụ, ma ndị na-agba egwu ya, maasị chetakwara ihe anyị mere ụbọchị ahụ. Ọ bụ oge niile ndị ahụ ahụrụ m gị dịka mmadụ kwesịrị ntụkwasị obi. N'ihi ọrụ ọma niile nke nụrụ na Godian Religion, n'ihi mmadụ gị niile ịhụ na nzukọ okpukpe nsọ omenala Afrịka na-aga n'ihu nke ọma, ị ga-azazi site ugbu a gaa n'ihu, ugbu a na mgbe niile ebighị ebi. Asị na aka ahụ na-ata adịla Obijiọfọ ma ọ dị ya. Nọrọ nụ hapụ picture Certificate. Ndị a na-ene ene. Thank you. Every year we see how long I've been.